Alaeze bụ ụlọ, alaeze bụ ụlọ nke ndị kwere ekwe ruo ebighị ebi. N'ebe ahụ ka obi m dị, igwe bụ olileanya. Alaeze biko mee ngwa bịa. Alaeze bụ ụlọ, alaeze bụ ụlọ nke ndị kwere ekwe ruo ebighị ebi. N'ebe ahụ ka obi m dị, igwe bụ olileanya. Alaeze biko mee ngwa bịa. Akwa adịghị, suda adịghị, nsogbu adịghị na alaeze nke nna m bụ alaeze Chukwu. Akwa adịghị, suda adịghị, nsogbu adịghị na alaeze Chukwu. N'ihi ndọgbu nke ụwa, mmadụ na-achọ izu ike, ma izu ike na-echere ndị kwere ekwe. Jizọs bụ onye isi udo, kwere nọgide n'ime ya, ọkachamma na-echere ndị nke ya. Akwa adịghị, suda adịghị, nsogbu adịghị na alaeze nke nna m bụ alaeze Chukwu. Akwa adịghị, suda adịghị, nsogbu adịghị na alaeze Chukwu. Oh yes, all glory, hallelujah. Ụzọ ahụ dị warara, jisike adala mba. Onye kpọrọ gị kwesịrị ntụkwasị obi. Ngọzi na-adịrị onye na-emeri emeri. Jisike amara ya zuru gị oke. Ụzọ ahụ dị warara, jisike adala mba. Onye kpọrọ gị kwesịrị ntụkwasị obi. Ngọzi na-adịrị onye na-emeri emeri. Jisike amara ya zuru gị oke. Akwa adịghị, suda adịghị, nsogbu adịghị na alaeze nke nna m bụ alaeze Chukwu. Akwa adịghị, suda adịghị, nsogbu adịghị na alaeze Chukwu. Amen. Soft as the voice of an angel, reading a lesson on high. Soft with a gentle persuasion, whispers her comforting words. Wait till the darkness is over. Wait till the tempest is done. Hope for the sunshine tomorrow. Whispering hope, oh how welcome thy voice, making my heart in its sorrow rejoice. Whispering hope, oh how welcome thy voice.
ukwu ekene gị sa. Ndewo. Biko gwara na eze aha gị. Ngene. Daalụ sa. Onye ebe ka ị bụ? Kedu ebe anyị nọ n'oge otu a? Nke dị n'ebe? Ndewo, ekene gị. Afụta m fụ ka a nọ wee na-ahazi ife ụfọdụ dị iche iche fụkwa efi unu gbutu. Nsị ka m kpọọ gị jụọ gị obere ajụjụ. Kedu ihe mere unju egbutu efi a? Kedu ihe unu na-ejikere ime? Anyị na-akwado ka anyị nye mama anyị. Mama obi ejiri anyị ebutere ofe efi wee na-akwado obi. Chai, ndonu o. Ndonu kara obi. Ma ụmụ ya ọ yara ahụ tupu ọ nwụọ. Chai, ndonu o. Echi ka a ga-enyi ya. Tata ka a ga-emere ya service of sons. Kedu ihe o ji mere aka ọrụ mgbe ọ nọ ndụ? Ndonu. Kedu ndị na-atụgasị ya ga nọnyere unu maka mmemme anyị ga-eme? Ndị ikwu nne m ga-abịa nọnyere, ụmụnne ga-abịa nọnyere ya, ụmụnna m ga-anọkwa ya, ndị ọgọ m ga-anọkwa ya, ya m kwadoro akwado maka mmemme a. Ekene gị. Kedu okwu ị na-agwa ụmụnne gị ndị ihe ndakwasị adakwasị gị na ha? Kachiri obi na mama ya ahụ ha ajọ ọgwụ and ọ bụ onye wụrụ n'ime Chineke and ọ bụ onye ndị nzukọ Kraịst ga-agbazi. Kee chọọchị gị enyi ya? Anglican Church of Nigeria. Okay. And the Assemblies of God, Grace of God, Bread of Life. Okay. So that name of church. Okay. Wow. I can argue. Tupu anyị arapụ gị ije netewe ndị na-abịa na nke gị, kedu ife na Chineke ka o mere unu ngwa ngwa emecha mmemme a? Anyị na Chineke ya ka onye godo arụ ike, nyekwa anyị ogologo ndụ ka anyị dọkarịa ọmụma anyị. Amen. Ezigbo arụ ike. Amen. Anyị ekene gị o. Ndewo, emechaa ka ga-akpọtụrụ gị o. Daalụ sa. Aina sigi no ine mobim sitana muta moria. Yield not to temptation, for yielding is sin. Victory will help you some other to win. Fight manfully onward, dark passions subdue. Look ever to Jesus, He will carry you through. Ask the Savior to help you, comfort, strengthen, and keep you. He is willing to aid you. He will carry you through.
ebegi oge nyere aka oge dubiga gị. Why should I feel discouraged? Why should the shadows come? Why should my heart be lonely and long for heaven? When Jesus is my portion, my constant friend is He. His eye is on the sparrow, and I know He watches me. His eye is on the sparrow, and I know He watches me. Hallelujah! I sing because I'm happy. I sing because I'm free. For His eye is on the sparrow, and I know He watches me. Hallelujah! I sing because I'm happy. I sing because I'm free. Oh, for His eye is on the sparrow, and I know He watches me. Oh, Bialola, Bimiri. Okwomaya kamnalu nadabere na nkwaya obiabụọ na-ekwu adịghị eze m Jizọs bụ okenke ezi enyi m n'oge niile. Ọ na-elekọta ụmụnne n'ezie, ọ na-elekọta ọ na-elekọta ụmụnne n'ezie, ọ na-elekọta. Hallelujah! Otuto obi na-atọ m ụtọ. Kraịst emewo ka m nwere onwe m n'ezie. Welcome to your home. You're welcome. It's the same God who was there for you in the midnight hour. It's the same God who is able to wipe your tears away. It's the same God who was there in time of black and white. It's the same God. I na-ekwuchi ndụ anyị n'ọbara Jizọs Kraịst. Anyị na-ekwuchi ma ndị enyemaka anyị n'ọbara Jizọs Kraịst. Ọbara nchekwa ma chekwa anyị. Ya anyị mmeri ya izu oke. Baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Ofu emepe akpati ofe afọ. Obom. No.
My best. My best. My best. Don't cry, changes here. Weeping me down for a night. Joy's gonna come in the morning. You don't have to cry no more. Hold God by His word. He's gonna do what He says. Lift your hands and give Him praise. I know you've been crying, I understand. I know you've been wounded, but it's okay. I know you've been broken, but I'm here to mend your broken heart. Believe in me, you will overcome. Yesterday will be your story. I'm the God of all flesh. Nothing is too hard for me to do, yes. Don't you forget. Don't you forget now. There'll be no more shame. There'll be no more love. In Jesus' name. There'll be no more sorrow. There'll be no more. Thank you, bless your name, worship you. Say in all things we give you the glory, the honor. Father, receive all the glory, receive all the honor, receive thanksgiving in Jesus' name. Amen. We thank you for the life of our mother. She has gone and she has come back home finally. Papa, we thank you for her life. May her life be glorious in the name of Jesus. Amen. We pray for as many that she has left behind. Papa, we pray, oh Lord, the life she lived, we pray that we live even longer than her in the name of Jesus. Amen. Papa, we pray, oh Lord, you receive her soul. Let her soul rest in the bosom of Abraham in the mighty name of Jesus. All activities that follow will commit into your hand, because whatever is committed into your hand is safe and is secure. From the beginning of the burial to the end, Papa, let it be successful. In the mighty name of Jesus. I cover all the activity with blood of Jesus. I cover her soul with blood of Jesus. I cover this comfort with blood of Jesus. As many that are on the way coming, Papa, I cover them with blood of Jesus. We shall celebrate in peace and we shall end the celebration in peace. In the mighty name of Jesus. Amen. In Jesus' mighty name we pray. Amen.
Ezinne There'll be no more pain in Nigeria. No more love in Africa. There'll be no more bloodshed. No more sorrow. We believe in you, Jesus, that you're able to do exceedingly abundantly forevermore than I can think or desire. We believe, yeah. Oh, we believe in your finished work, yeah. We believe in you, yeah. There'll be no more barrenness in our land. I prophesy, there'll be no more suffering, no more hardship, failure, famine. I pray for you. I pray for you in Nigeria. I pray for you and your family. You will reap the fruit of your labor. Yeah. No more, no more, no more. na-anọchikwa n'ụzọ na ọrụ na-ebu nnu. I don't know I'm again. Gas red, Eva. Wonderful, marvelous are the works of my Lord. All of those people around me, they are Jesus, our thank you. I'm going to help on our good. You build it up. Maka onye nwụrụ a na-agha arụ ọya bụ onye arụ, mana onye a ga-arụ ọya gosiri na ọ bụ ezigbo mmadụ. Ile anya ịgba na otu aka iru ka ị ga-adịkwa. Ezinne anyị ga-enwekwa onye ga-agụrụ anyị chọrọ Ezinne a ka ọ chọrọ iji wee nara enwere resignation Ezinne anyị na-aga gụọrọ anyị na chọọchị mgbe ọ bụla ọ dị chọọchị Passion of Bible ndị a bụ ndị Anglican ụmụ nwaanyị ndị Anglican
anyị na-echekwa na ndị ọzọ ọmanta aka na ebido page 2 n'akwụkwọ ofufe ebe a. Onye nwe anyị nọnyere unu site n'okwukwe n'ime Kraịst Jizọs. Anyị arara arụ nwanne anyị nwanyị Chinenye maka ili ya dịka usoro ndị Kraịst si dị, ka anyị site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ka ọ kpọbata ya n'ebe ihe n'udo ya, ka o wee keta oke ndị nsọ niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Jehova anara ụgwa ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi. Jizọs dị ndụ anyị mara, ọ dịghị ihe ga-ekewa ndụ ọnwụ na ekwensu. Kraịst, n'ihi na amaara m ma n'ọnwụ ma ọ bụ ndụ ma ọ bụ ndị mmụọ ozi ma ọ bụ ihe dị ugbu a ma ọ bụ ihe gaji dị ma ọ bụ ihe ọbụla onye ọbụla ekere eke agaghị ekewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Kraịst Jizọs bụ onye nwe anyị. Oh,
ebe obibi ka gị onwe gị bụworo anyị n'ọgbọ niile tutu apụta ugwu ọtụtụ igwe ụwa n'elu ụwa dum mmadụ bi ọbụna site na mgbe ebi ebi ruo ebi ebi gị onwe gị bụ Chineke. ị na-eme ka mmadụ lọghachi n'aja iwe si lọghachinụ ụmụ mmadụ iwụchapụ uwe ha dịka oke mmiri ozuzo naanị ụra ka ha bụ n'ụtụtụ ha dịka ahịhịa na-eto eto n'ụtụtụ a na-agbanwe ụzarị na-etokwa eto na ya sị ka a ga-ebute omume niile anyị n'iru gị ibido omume ha zoro ezo ihe iru gị. n'ihi na ụbọchị anyị niile agawo n'ime nrubiga oke nke iwe gị anyị emewo ka arọ niile anyị bụzia dịka otu nzume ụbọchị arọ niile anyị dị ọgụ arọ atọ na iri ma ọ bụrụ na ha esite n'ikike anyị ruo ọgụ arọ anọ otu ọ dị ga-ahapụ ha n'ịdọgbu onwe ha n'ọrụ na-achọ ihe n'ihi na ọ gbapụwo ọsọ ọsọ anyị wee fere dịka nnụnụ. onye mara ike iwe gị na nrubiga oke nke iwe gị dịka egwu nke kwesịrị gị site mmadụ niile si otu a mee ka anyị mara ịgụta ụbọchị anyị ka anyị wee mee ka obi amamihe bịa. otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ otu ọ dị na mbụ ka ọ dịkwa ọ ga-adịgide otu a wee ruo mgbe ebighị ebi. Our Bible reading is taken from the book of 1 Thessalonians chapter 4, verse 13 to 17. But I will not have you ignorant, brethren, concerning them which are slaves, that ye sorrow not, even as others which have no hope. For if we believe that Jesus died and arose again, even so then are also who slept in Jesus we again, even so then also who slept in Jesus, we also God be with them. For this we say unto you by the word of the Lord, that we which are alive and remain unto the coming of the Lord shall also precede them who are asleep. Then we who are alive and remain shall be caught up together with them in the clouds to meet the Lord in the air.
and so shall we even be with the Lord. Therefore, comfort one another with this word. This is the word of God. That's one. Chineke ka anyị wee n'okwu nke mama anyị Chinenye Ngene ga-agwa anyị n'oge awa. Anyị na-arịọ gị nna anyị ka ịkwasị obi anyị nke ọma na nkenke oge anyị were Chineke ileba anya n'okwu ole na ole nke ga-ere anyị aka, kwee ka mmụọ nsọ gị bịa zụọ anyị nri nke mkpụrụ obi, bịa sụọrọ anyị n'asụsụ anyị ga-aghọta, were okwu gị doo anyị nsọ n'ihi na okwu gị bụ eziokwu. Ike ọbụla ga-ebili Chineke ịgba mgba megide okwu a, anyị eyi iwu ka ha si n'ogige a wezụga onwe ha n'aha Jizọs. Mmụọ Chineke chia n'ogige a, n'ikpeazụ aha gị ka a ga-ebuli elu n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Ka anyị nọrọ anyị. Haleluya. Achọrọ m iji ohere a kelee Chineke onye nyere m ohere ọma iguzo n'ebe a ịgwa anyị okwu ole na ole dịka mama anyị Chinenye Ngene si wee kpọọ anyị n'ụbọchị taa. Na-ekelekwa nna m ukwu n'ime Onyenwe anyị onye nyere m ohere ọma ị na-ebe a, ọ bụ ọnụọmụọ kwesịrị ị na-ebe a. Haleluya. Ana m asị ka Chineke gọzie gị n'aha Jizọs. N'eziokwu, ana m ekele Chineke maka mama anyị. Anyị enweghị ọtụtụ okwu anyị ga-ekwu ebe a, mana naanị ihe chọrọ iji wee kwuo okwu bụ ndụ mama anyị Chinenye Ngene. Onye ọbụla nọ na Anglican Church from the time mama Chinenye Ngene malitere ịbịa chọọchị maara na mama anyị Chinenye Ngene bụ onye nabatara Jizọs were obi ya niile wee nabata ya. Mama anyị Chinenye Ngene bụ mmadụ a na-agbara ezi ama. Ọma nke eji agụ Baịbụl, ịsapere Baịbụl ọma agụ, mana ikụzioro mama anyị even one chapter of the Bible ka recite. Ewu one day ọ nọ na-agụ recitation na chọọchị Ifere maka mma agụ ihe ọgụ.
Even Bible where una this woman go to go full chapter of the Bible very she show Bible. Mama Chinenye Ngene somebody na like mbo na sometimes I name harvest or by to su ko chunye to igi polisi. And don't mass we go to me allow go. Mbo na name ka nne Mama Chinenye Ngene ga igi polisi. Oh yes, Malaya. So my boy agụ okwu Chineke na-agụ ọgbọ nọ mara Chineke dịka agbọghọbịa mana by the time o toruru wee chọpụta ihe onye Jizọs bụ o ji obi ya niile wee makụọ Jizọs ihe ọbụla gbasara mama anyị enweghị ihe ọbụla na-abịa na chọọchị during the time anyị ka na-eme fak mgbe ka nọ n'ụlọ mama anyị bel na-abịa ọmụmụ ihe Bible study ọ na-abịa midweek ọ na-abịa mgbe anyị na-eji ụkwụ eji ebe anyị eje St. James ama echi ụmụ mama anyị ji ụkwụ eje tolu Chineke so mama anyị gbara mbọ nke ọma and ekwenyere m na ama anyị na-agbara ya n'eluigwe na-agbara ya maka na ndụ mama anyị bụ ihe ịma aka n'iru wee ihe ndị ọzọ na chọọchị ibere ndị vel ga-anọchi ya ilere anya mana onye n'ime anyị ga-adị njikere ịnọchi ọnọdụ nsogbu n'anya mmadụ mama anyị nọ n'ebe izu ike o wetara about God o jidesiri ya gịnị ike hallelujah so na anyị ga-ele anya n'isiokwu nke na-asị are you prepared njikere anyị na-ekwu maka mama anyị because na ọ gbara mbọ nke n'otu ụbọchị na ya ga-achịkọta ndụ a o meworo agadi na o jisiri ike n'okwu Chineke nke ọbụla ị gwara o jidesie ya ike Chineke anyị efe ilo na anyị ka onye ọma na-agwa anyị megịnị mara ihe jidesie ya ike maka okwu Chineke a nke ya onwe ya nụrụ o mere ka okwu a were akụ ya biri na gị ghara imehie mgbe Chinenye Ngene nọ mama anyị bụ onye na-esobe okwu Chineke n'obi ya otu mgbe ịwụ ahụ na mgbe nke a gachara ebe ọ bụ na anyị bụ mmadụ mara n'otu ụbọchị na anyị ga-anwụ kedu ihe anyị nwere ike ime iji wee kwado ụwa anyị mana ọ bụ ihe nhụta na ọgba anyị nọ n'ime ya na anyị na-ebi ndụ anyị as if to say na ụbọchị ahụ agaghị eme gịnị agaghị abịa onye ọbụla n'ebe a nke na-anụ olu anyị nke na-ama okwu mama anyị Chinenye Ngene na-agwa anyị gbaa ọsọ ndụ gị mgbe oge ka mana afọ nsọ si na ntọala nke Chineke na-eguzosi ike na o were akara na Chineke maara ndị wezụga onwe Chineke ọbụla kwesịrị ya ndị ahụ mụrụ onwe ha bụ Chineke adịghị egosipụta ndụ nke Kraịst ọjọọ ịnọ na chọọchị ọ bụrụ na ọnwụ ezute gị taa ebe ka ị ga-anọ kedu ka ị si akwadowe onwe gị a kpọrọ mama ya Ezinne ọtụtụ ndị ọzọ na-aza Ezinne so hapụ ihe ndị a niile echiche a niile a na-echi na ndụ a lekwasị Jizọs gịnị some people nọ na chọọchị na-agba mbọ naanị ka ha wee nata echichi dị iche iche ka a mara ha mana ọ bụrụ na a mara gị na chọọchị eluigwe amaghị ifere kwesịrị echiche gị na-eche maka alaeze nke onye Chineke ọ ga-ebu dimenti na anyị ga-elekwasị anya wee kwado onwe anyị nke ọma mara na ụbọchị na-abịa ma onye ọbụla na-agaghị ịza ajụjụ ihe o mere gịnị ihe o mere Baịbụl si na oge na-abịa mgbe a ga-eme ka ihe niile mmadụ rere gị pụta ihe ma ihe ọjọọ ime ma ihe ọma ime gị ime so ndụ anyị na-ebi ọdụ nke enwe onye na-ahụ ka n'iru na-ebi ndụ ụbọchị na-abịa mgbe ihe niile ga-agba ụtọ n'iru onye iru Chineke chee echiche gbasara ndụ gị ọ bụrụ na ịzacha ome mba chọọchị dị iche iche dịka e nwere ọtụtụ chọọchị na ndụ a mana ihe ọjọọ na-eme gịnị na-aba ụba ọ
ọgba anyị nọ n'ime ya bụ ọgba nọ na chọọchị akọ nshi. Ọgba anyị nọ n'ime ya bụ ọgba nọ na chọọchị na-enye mmadụ ata ere, mana ọ bụ onye nọ na chọọchị. Because na anyị nọ n'oge amara. Afọ Romans chapter 6 verse 1 sị gịnị ka anyị ga-egwa ya ga-anọgide na mmehie ka amara bara anyị ụba. Because na anyị nọ n'oge amara, onye ọbụla bata na chọọchị ọ dịghị ebi ndụ otu masịrị ya. Ichie na Chineke adịghị ahụ gị. Akwụkwọ nsọ si na ọ na-enye onye ajọ omume ọtụtụ oge ka ọ mara na ọ ga-eme gịnị ma ọ ga-echere anyị. Hallelujah. So na Chineke gbara gị nkịtị, ị nọrọ na chọọchị na-eme mpụ na aghụghọ dị iche iche, ọ bụghị na Chineke amaghị. Kama na Baịbụl si na Chineke achọghị ka mkpụrụ obi o kere eke mee gịnị ka ọ laa n'iyi. Mana mara amara, akwụkwọ nsọ si na onye ọbụla a na-agwọ ọgwụ ọtụtụ mgbe ọ na-ekwechi ọnụ ya na otu ntabi anya ka a ga-ebibi ya na ngwọta agaghị adị. Na nke onye gwara na ọ bụ ije chọọchị bụ isi, ọ ka Manika jere chọọchị. Nabata Jizọs Kraịst n'ime ndụ gị, maka na ụbọchị na-abịa mgbe ị na-aghaghị ịzara ọnụ gị n'ebe Chineke nọ. Onye na-echere alaeze Chineke ka ị isi akwado onwe gị. Chineke ọ maara gị dịka onye nke ya. Onye mama n'ebe a, kedu ama a na-agba n'ebe ị nọ, ma n'ezinụlọ gị, ma n'obodo ị nọ n'ime ya, ma na nzukọ ị nọ n'ime ya. A maara ụfọdụ dịka ndị na-akpa aghara, a maara ụfọdụ dịka ndị obi ọjọọ, ndị jupụtara n'ekworo. Kedu ihe eji mara gị? Ọ bụrụ na Jizọs abịa ikpe ụwa ikpe, ọ bụrụ na onye nwe ụwa bịa ikpe ụwa ikpe, ọ ga-azọ ka ndị n'otu onye onye ikpe na-agaghị ama. Ọ ga-azọ ka bụrụ otu onye onye ikpe na-agaghị ama. Iwi Jizọs nwa, iri furu obi shawe. Walking with Jesus in one, beautiful obi shawe. Walking with Jesus in one, beautiful obi shawe. Walking with Jesus in one, beautiful obi shawe. Beautiful obi shawe, in the city far away. Beautiful obi shawe, I walk with Jesus in one. Walking with Jesus in one, beautiful obi shawe. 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 Just one day, I'll leave this sinful world to see a place prepared for me. I will see the blessed Savior's face in the place prepared for me. Hallelujah! There is a beautiful home in heaven, beautiful home. There is a beautiful home
welcome me above. I will sing the angels and the saints. I will sing praises to God. Hallelujah. There is a beautiful home in heaven, beautiful home. There is a beautiful home. There is a beautiful home. There is a beautiful home in heaven, beautiful home. There is a beautiful home for the righteous ones. When I rejoice in the Lord. Then I shout, hallelujah. I shall join the angels and the saints to sing, hallelujah. There is a beautiful home in heaven, beautiful home. There is a beautiful home. There is a beautiful home. There is a beautiful home in heaven, beautiful home. There is a beautiful home for the righteous one. There is a beautiful home in heaven, beautiful home. There is a beautiful home. There is a beautiful home. There is a beautiful home in heaven, beautiful home. There is a beautiful home for the righteous one. There is a beautiful home in heaven, beautiful home. There is a beautiful home. There is a beautiful home. There is a beautiful home in heaven, beautiful home. There is a beautiful home for the righteous
family chọrọ akpọrọ mfe ma ọ ka ga na-aga n'ihu anyị na-ayọ ndị ezinụlọ nwanne anyị nwaanyị Ezinne Chinenye Ngene ụlọ gbagote ebe a ga-edebe na ekpere ị ga na-agụ akwụkwọ nsọ bụ Baịbụl kwa izu. Ị ga na-eje nzukọ niile nke Bible. Ị ga na-eje eleta ndị na-arịa ọrịa na ndị ihe mere n'ahụ ka ị wee ruo n'ụlọ ọrụ ahụ nke dị n'elu site na Jisọs Kraịst bụ onye nzọpụta ụwa. Erukwara ọzọ Ibu wewere akara nka Chineke makwara ndị bụ ndị nke ya. Joshua nke mbụ amaokwu nke 8. Ekwukwu ire agaghị afụ n'ọnụ gị. Ị ga-atụgharịkwa uche n'imere efufe n'ọbara. Ị ga-emezikwa ya ime dị ka iwu ahụ niile cheta. Mgbe ahụ ị ga-enweta uche. Mgbe ahụ ị ga-emeta njedebe nke ọma. Ka bụ ọ bụ naanị onye o kwuru Chike gowe nke na-erugo na-adị ka agụ ofe ka na thank you. Ngwa, God bless you. The family, please come out for prayers. Ọ dịghị onye dị ka gị n'etiti mba niile, ọ dịghị haleluya, haleluya, Jehova Shime. Ọ dịghị onye dị ka gị eze n'etiti mba niile, ọ dịghị haleluya, agụ na-eche mba Jehova. Ọ dịghị onye dị ka gị n'etiti mba niile, ọ dịghị haleluya, amata na-eku mmanwụ Jehova. Ọ dịghị onye dị ka gị n'etiti mba niile, ọ dịghị haleluya. Anyị ga-emezi aka anyị n'ụlọ asị ya Chineke nna I got a Chineke now, money is raise your hand and pray for them. I gave a neck eye, Chineke that go with us. Would you let her In Jesus' name we pray. Amen. I have been Jesus. Amen. Onye nwanyị anyị na-eweta ezinụlọ mama Ngene na-etife n'ọba aka mara gị n'ụbọchị taa. Amen. Chineke nna anyị edeela anyị agbaala ọgbụgba ama anyị na-arịọ gị Chineke. Amen. Etu esi wee bie ndụ ya wee kpere gị wee sọpụrụ gị. Amen. Rezikwa nwa ya nke ga-eme otu a n'aha Jizọs. Amen. N'ụbọchị nke taa papa anyị na-ewere ezinụlọ a na-etife n'aka gị dịka ndị isi nchụaja gị kpeworo na ụmụnna kpeworo. Anyị niile na-asị Chineke n'ezinụlọ a na ọ ga-agara ha nke ọma n'aha Jizọs. N'ụbọchị nke taa obi n'igwe
anyị na-arịọ gị n'ezinụlọ a na ị ga-emechi ụzọ nke nrịanrịa dịka Noa mechiri ụgbọ ahụ n'ụbọchị ahụ. Ọ dịghị ihe ọzọ batara ya karịkwa ya n'ezinụlọ ya. Ya na ezinụlọ a batawo n'ụgbọ dị iche. Chineke, anyị na-arịọ gị na ị ga-egbochi ọnụ ụzọ nke nrịanrịa n'aha Jizọs. Mama ha ọ kara nka ma ha ga-akakarị n'aha Jizọs. Onye bi n'igwe, anyị na-arịọ gị ụzọ ngozi, the blessings from God. Lord, we are praying the door that you open, no human being will close it. The one that you close, no person will open it. And this time around, oh God, we are praying in behalf of these people that there will be a consolidated breakthrough. That your blessing will flow. That your blessing will flow. That your blessing will flow. Na onwa ngosi ga-apata n'ezinụlọ ha. Ihe a ga-eme ga-abụ ihe dị mma n'aha Jizọs. Onwa aka ha ga-etolitekwa soro ụkpụrụ a dị mma n'aha Jizọs. Fee gị ruo mgbe ha ga-aga n'aha Jizọs. Anyị na-ekpuchi anyị n'ime ọbara Jizọs. Cover them with the blood of Jesus. Anyị na-ekpuchi anyị n'ime ọbara Jizọs. Na anyị onwe anyị dị n'ebe a, Chineke, ndị hụrụ ya n'anya, anyị na-arụkwa ngozi nke gị n'ezinụlọ anyị, Papa. Mgbe anyị na-ara na anyị ga-eji olu ọbụladịkwa ndị ọzọ atọ anyị na ndị ụkọchukwu anyị ndị nwere onwe ha na anyị na ngozi ga-ezucha anyị. Onye nwe anyị imena gozie ha onye nwe anyị. N'aka amara na ebere Chineke ka anyị na-arara unu, onye nwe anyị chukwu unu, onye nwe anyị dugu unu, onye nwe anyị nkwasị unu ihe nke ngozi n'afọ nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. God bless you. Maka Chineke, ofu onye nnọchite ezinụlọ na nwoke na-agasị n'afọ ọra na eze n'ebe ihe nzukọ ndị obodo, ndị ọgọ, ụmụnne, ụmụnne ka anyị niile tụkọtara ya na-enye ezinụlọ mba iji wee tinye aka n'ịkwa ọbịa. Ebe a bụ ebe a gozi agozi, ọ ga-abụ uru karịa n'aha Jizọs. Ị nwere ohere ikele ekele n'afọ Ezinne. Ndị niile bịara ebe a na-arịọ Chineke ka otu oge a ga-ana ka anakwa n'udo n'aha Jizọs. Ndị niile gosiri aka Chineke gozie ha n'aha Jizọs Kraịst. Iji ohere a kelekwa ndị kwaya anyị na-esonyere anyị na service of Sunday yesterday for the wonderful special number people rendered yesterday and today. Amasị Chineke anyị gọzie unu n'afọ Jizọs. Dịka anyị mara ụka ụnyaahụ na tomorrow ga-abụ Wednesday, anyị ga-enwe special choir rehearsal against the Christmas service. Age 8, Sunday choir na ndị ozi Chineke ga-agbadawa ebe a ga-enye mmadụ. Ndị ọzọ niile unu ga-echere n'ebe unu nọ. Ndị kwaya na ndị ozi Chineke ga na-agbada ndị na-ebu ozu. N'ihi ndị nsọ ndị na-ezu ike n'ọlụ. N'ihi ndị nsọ ndị na-ezu ike n'ọlụ. Ndị ji okwu ebusa gị n'ụwa ka ha gị Jesus bụrụ aha ngọzi ha. Hallelujah, hallelujah.
Page 9. Chineke onye atọgbọrọ ọbara gị Jizọs Kraịst n'ili gọzie ili nke a anyị na-arịọ gị, kwee ka mkpụrụ obi oru gị bụ Chinenye agaji ili arụ ya n'ime ya binyere Kraịst na paradaịs na alaeze eluigwe gị, site n'ime otu Chineke nke dị ngọzi bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Amen. Nwaanyị mụrụ nwere naanị mkpụmkpụ mgbe ịdị ndụ. O jupụtakwara n'ịhụju anya, o pupụtara egbudakwa ya dịka ifuru osisi. Ọ na-agbapụ dịka onyinyo, ọ dịghị anọdụ n'otu ebe. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ, onye ka anyị ga-agbakwuru n'ihi ihe aka ma ọ bụghị gị Onyenwe anyị, onye na-ewe iwe kwesịrị ekwesị n'ihi mmehie anyị niile. Ma otu ọ dị, gị Onyenwe anyị Chineke kachasị dị nsọ, gị Onyenwe anyị kachasị ike, gị onye nzọpụta dị nsọ kasịkwa n'ebere, ararala ihe dị n'aka ihe ụfụ dị elu nke ọnwa ebighị ebi. Onyenwe anyị, ị maara ihe nzuzo niile nke obi anyị, emechila ntị ebere gị na ekpere anyị ma rapụ anyị, Onyenwe anyị kachasị dị nsọ. Gị Chineke kasị ike, gị onye nzọpụta dị nsọ dịkasịkwa n'ebere, gị onye ikpe kwesịrị ekwesị n'ebere, gị onye ikpe kwesịrị ekwesị nke ukwuu, ekwela ka anyị dapụ n'ebe ị nọ na mgbe ikpeazụ anyị n'ihi ihe ụfụ ọbụla nke ọnwụ. Nkwupụta nke okwukwe page 10 na-agụ n'ụlọ asatọ nke na-eso. Ihe niile nke nna m na-enye m ga-abịakwute m. Onye na-abịakwute m gaghị achọpụ ya n'ọlị. Onye ahụ nke mere ka Kraịst na ndị nwụrụ anwụ bilie ga-enyekwa arụ anyị nke pụrụ ịnwụ ndụ site na mmụọ nke ya nke na-ebi n'ime anyị. N'ihi nke a, obi m aṅụrịwo ọṅụ, mkpụrụ obi m etagharịwokwa egwu ọṅụ. Ọzọ anụ arụ m ga-ebikwa na ntụkwasị. Wait. Carry her off. Site n'Onyenwe anyị Jizọs Kraịst, anyị arara mkpụrụ obi nwanne anyị nwanyị Chinenye nye n'aka Chineke nke pụrụ ihe niile, narakwa arụ ya nye n'ala aja lara aja. So mgbe anyị ga na-abụ abụ kpọchie ya biko abụ ekene gị o ndewo gwọrọ na eze aha gị ndewo ọ dị ka ọgụ awa ada maọmị anya anyị na-asị gị ka ị kara obi o anyị fụrụ mbọ niile ị gbara efu na mmemme a gara nke ọma asị gị kọwaa mma ya kedu ụdị mmadụ ọ bụ na-agbanyeghị ha ma ndị chọọchị gbago gị wabụ nwa ya kedu ihe nwere ike ikwu n'isi ya
ka m ga-esi bido wee kọọba mama m n'ogogo ruru wee mata ya. Amụtara m ọtụtụ ihe n'aka ya. Amụtara m iwe ndidi. Amụtara m that is ihe iwere ị na-ezuru. Amụtara m ị na-agbasa udo na-achụ udo. Even na mgbe m na-aga dị ka ọ so m jisi ike. Na ya mara na ebe ahụ m na-aga adịghị isi. Bet ka m gosi ha na ihe na-abata ebe ahụ. Ka m chụọ udo wee chụsochie ya ike. Ebe ọbụla udo dị ka ọ bụrụ ebe ahụ ka m na-eguzosi ike. So mma m bụ ihe nlereanya ihe. Ọ bụ onye na-anagide ọpọ na amụnyere anụbatara n'ezinụlọ nwere a na-anụ ọtụtụ nwaanyị. Ịmara ihe bụ ezinụlọ anụ ọtụtụ nwaanyị. Ịmara agha a na-akpa agha ezinụlọ. Mma m bụ onye jigosiri ike wee nwee ndidi megichaa ụwa ndị ahụ niile. Ọ sịkwa m ka m si otu a wee gakwa n'ime because ebe a nụbakwa mgbe ebe ewugbara agha ezinụlọ ebe a nụrụ ọtụtụ nwaanyị. So ọ sịkwa m ka m jisi ike gbasa udo ahụ. Kedu okwu ị na-agwa ụmụnne gị maka ihe dakwasịrị unu? Ihe na-agwa ụmụnne m ka ha jisi ike ka ha na-emie ụkpụrụ mama anyị gosiri. Mama anyị bụ onye na-achị udo, ọ bụghị onye na-eme mkpọtụ, ọ bụghị onye na-achọ ka anụ akụkọ ọjọọ n'ebe ọ nọ. Ọ bụ onye na-achọ ụzọ Chineke bido n'oge o bidoro mara onye Chineke bụ. Ọ bụ onye na-eji okwu Chineke wee na-eme. Ọ na-agụ ya agụụ ịmara Chineke, mara ya karịa ka o si ama ya. Kwa ụbọchị ka ọ na-achọ ịmara n'ogogo si n'ogogo wee ruo ogogo. So m na-agwakwa ụmụnne m ka ha sikwa otu a jidesie Chineke aka ka ha wee ike gbaruo ọsọ ahụ wee nwekwa ike keta nkwa ahụ Chineke kwuru. Ọ sị na ya agaghị anwụchi ọnwụ. At least ka ha ruo gafee agwa onye mama anyị dị. Ada ezigbo mmegbe nwere ike idu wee gafee ya. Kedu ife na Chineke ka o mere unu n'ezinụlọ na ngwa emecha mmemme imozu? Na-ayọ ka Chineke mepere anyị ụzọ, ka Chineke ya anyị udo, ya anyị mmepe ụzọ, ya anyị arụ ike, ihe ọbụla anyị metụrụ aka ka ọ bụ ihe na-aga nke ọma, ya anyị ka ọ bụrụ ihe dịka ọnwụ mama anyị abụ ihe ngwụcha nke ịgba mbọ. Ị gaghị afụ ihe gbatara na mbọ. Ị ga na-agba mbọ dịka ehi wee na-eri ihe dịka arụrụ na ọ ga-abụ ọnwụ mama anyị ga-abụ ihe mmechi ya. Ụzọ ga-adị, ụzọ ọbụla mechiri emechi anyị rute ebe ahụ ọ ga-emepe. Ụzọ ngọzi ọbụla anyị rute ihe ọbụla yọọ Chineke ọ ga-enye ya anyị. Ọ bụ na anyị ejiri obi anyị wee fee Chineke. Maka o kwere anyị na nkwa si na ihe mmetụ anyị aka ya ga-agọzi ya, gọzie ihe mmetụ aka anyị dịka anyị na-agba mbọ dịka ndị ọzọ ka ihe mmetụ aka anyị bụ ihe a gọziri agọzi n'aha Jizọs. Amen. Anyị ekene gị o, kara obi o, ndonu o. Ekene gị. Ndewo. Biko gwara na eze aha gị. Onye ka ị bụ wee nye ndị ezinụlọ a? Abụ ụgwa nkwesịrị ọkpara ka a na-eji taa. A na-eji mmanya ukwu. Dua bụ osote ọkpara? Ewo ndo kara obi. Ifugo nna adọ ego mmanya na ana. Emegodi a ka esi emere ndị nwụrụ anwụ. Kedu okwu ị na-agwa ụmụnne gị na ife na ya n'aka Chineke maka mmemme a? Ewepụ ya ọzọ na-ekwu gbasara onye ọbụla mana mmanya biri ezigbo ndụ. So onye ụmụ ede so kpụrụ ya ọ bụghị na ọ gwaghị ya anyị ga-asị na ya anaghị ọ gwara anyị otu ya si ebi ndụ ka anyị sokwa ụta wee bie ka ya si ebi. So onye ụmụ ya na-anabata okwu ndị ọ gbasara. So ihe na-agwa ụmụnne gị bụ ka unu nere ụkpụrụ mmụọ n'anya. Ka anyị jere kwuru mmanya ya soro ebi onye udo. Oho ya ọka mmasị. Ọtụ ihe ọzọ na-akpọkwa bụ na ka anyị tukwere na jikọtakwa ụwa anyị na anyị wapụ ndị ka ịgba. Anyị ekene gị. Kedu ndị ị ga-achọ ka ekenere gị ndị nyere aka ịfụ na mmemme a gara nke ọma n'ụbọchị taa? Chọọ ka ekele mbụ ndị ikwu na ibe na ndị Anglican Church. So anyị na-ekele ha kala asị na ụzọ atapụ ha dan payo mma sabe ọha dan payo mma. Anyị ekene gị. Ndewo kara obi o gwa nke emesi.
bụ ihe buliri elu ike n'ọnwa anyanwụ wee n'ọdịda ya agha Jehova ga-abụ ihe buliri elu. Ọnọdụ niile na-ajụ na-ededo chi gị n'ọnụwa ezi Chineke gosi ha na-egbuju site n'ọnwa anyanwụ wee n'ọdịda ya agha Jehova ga-abụ ihe buliri elu site n'ọnwa anyanwụ wee n'ọdịda ya agha Jehova ga-abụ ihe buliri elu. Bụ ihe buliri elu site n'ebighị ebi wee ruo n'ebighị ebi agha Jehova ma ga-abụ ọchọ Igbo nna mma oke nkume kemgbe ebighị ebi mma ihe obusuru n'ebe mma Chukwu na-aza ekpere mma
Madam Adam Rice now. Oh, they try to know that. 1 million at least. And the Yamaka? Okay, I go give you 1 million. I go give you 1 million. Balara, Nara, Narazi. I'm not a candle. I would have bought an actual noodle. I won't have more evaluate. I won't have water of millions of naira. Don't go there. I'm not a papa. If you go there, you will be. I won't know we are not covered. If you don't get away, you go there. Why are you water? Ọ bụ ha bụ ihe bịara mgbara nke ha mana ọsọ ụmụ nwanyị dogude nwoke na-ehụ ndị wistere nwanyị gọngọn n'ofe akpati life mgbabara na kwa onwe
nwoke mmadụ wee na-asị onye nwanyị otu n'aha Jizọs unu ga-eretụpụ n'aha Jizọs. Anyị ga-akọwatakọrọ uru iwu ụfọdụ unu mana mama unu binyere ndị chọọchị anyị ndekwana nke emeke ọ ebete osi ụda wee gaa ajụjụ ka anyị jiri ọgbọ asọmpi anyị na so anyị na-ekwu na omenala omenala anyị ga-adịkwa ka anyị kpọzuo ọnụ Sọnde na-abịa anyị adịsọ na anyị emego na anaghị oche ka a ga-esi ya ka ọ ga-apụta Anglican taa chetekwara ekpere o mere uru maka ikpe ụgbọ ya na Anglican ka anyị wee nọrọ ọfụma na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ihe chọọchị Praise the Lord. Hallelujah. I have to I know the camera. The boy in the mic of Africa. So I am up for Africa. I'm not a member of Africa. I have had the Africa. So I can put their phone. So I can a ma eseghị ọhụma mana ịma ha na ị ga-abụ m ego ihe nọbụ m sewe ọhụma nleta egwe m taa ihe ịbọkọ sweetheart ekwa atịrị ya ezi
Abokwa uyunu na abo kamera.
Because you know this, I can tell you here. Why are they my eater to also? Why are they my quarter? All our quarter. Guide uphold